ndị ka na-abata anyị si gị nnọọ bụrụ oche ka ịdọ na anyị ka nọkwa n'isi mbido telivishọn ebe ọ na-akpọtụ ebe ife niile na-eme n'oge ụtụtụ ọma nọ anyị ka na-etinyekwa ọnụ n'isiokwu anyị na-ekwu tupu anyị aga ezumike mmegbu tupu anyị aga ezumike Maazị Kinsiri na o nwere ihe ọ na-ekwu n'ọnụ sị gwa m okwu mara ga eme na gịnị emegbu na mmegbu mwa na-achọzi ijugo nna kedu nke wu ịma na nwere otu ndị nne na nna si eme gịnị agwa nwa ha okwu dịka iche na ndụmọdụ ka ị na-adụ onye ahụ mana ya mana iji ị na-akpagbu onye ahụ akpagbu ị na-eme ya mmegbu mana ahapụ gị esi na ị na-adụ nwa ahụ ọdụ tinyekọta ọnụ na ya wee okwu nke wee eziokwu onye chi gwa onwe ya eziokwu ya gwa onwe ya eziokwu bara m mba aga m anọ mbe na bara m ma emegbu na gị emegbu emegbula m emegbu maka ụfọdụ na-abụ ha nyewe gị ndụmọdụ ha emegbuwe gị ha eche na ọwụ ndụmọdụ ndụmọdụ dị iche na ịbara mmadụ gịnị inye m ndụmọdụ matakwa na ndụmọdụ bụ ndụ ọdụdụ ndụ dị n'ime ya ọkwa inye m chọrọ iwe na-ewe ọ bụrụ na m achọghị iwe nsogbu adịghị n'ime ya onweghị ihe mebiri ịwụsa ya ebe ahụ ọ dị ka ebe a gbasara ọbọgọ mmiri na-azụ ya igwuru nwayọ were enye m ndụmọdụ ahụ ị na-enye m ndụmọdụ ị na-emegbu m emegbu na-achọghị na ndụ abụ ị chọrọ ịkpọ m onye iberibe kpọọ m onye iberibe ama na m ga-awụ onye iberibe mana ọ ga-awụ n'ụlọ nna m nsọ nsọ ọ wụzighị nke na-ama ekweghị m ụdị nke ahụ abụghị ya mgbe ọ bụla na-adụ ndụmọdụ nne na nna ṅa m ntị ihe ahụ na-eme ụmụ unu asọwa unu onye na-agwa gị nke bụ eziokwu ọga nwa bụ ya agaghị agwa gị nke bụ eziokwu maka iwerela mba mmegbu wee megbuo onye megbuwe ya bụnụ ka ọ na-achọ ịgwa mana ọ gwaghị ọzọ enwere ike onye mazi ihe ọzọ na-achọ ịgwa enwere ike nya site na mmegbu eba ife ọzọ ọ ka mma nne na nna ụnụ na-achọ ịdụ ụmụazị n'ọdụ wotuo n'onu dụọ ha ọdụ ama n'ọdụ ka ị chọrọ ịdụ ha maka na nwere ọdụ ọ na-awechi ịdụ nwa ị na-emegbu ị na-amaghị otu mmesi tinye ị na-eme nwa ahụ ọ dịghị ya mgbe ụfọdụ ị ma na ị nwere ike jiri nwayọọ sị mmadụ mechie gị ọnụ onye ha agaghị were ya n'ọnọdụ nke mmegbu onye ahụ asị aga m ekwenyere gị na nke ọzọ ọ dị ka ebe nwanne na nwanne na-ese okwu ya sị nwanne ya ịbụ amrọba ịba amrọba asịrị m iwu onye ohi ị na-ezusi osi ike ịma ihe o mere ọ sị ya ekwerela m na amrọba ahụ kpọrọ m maka ama m na m na-akụ rọba ana m akụ rọba ọ bụrụkwa ma nrọba ikwere ma ekwere m ekwe kama nke m na-agaghị anagide n'aka gị ma ọ bụ n'ọnụ gị n'uche gị bụ onye ohi ị ga-agwa m ihe m na-ezurula o chefuo gwanụ na amrọba karịrị onye ohi ọ maghị ọgba ya nke amrọba mgbe ọ chọrọ ịkpọ ya onye ahụ wee tinye mkpu nke ọzọ ka ọ sịrị ya ọ maghị na nke mgbe ọ gwara ya karịrị o nwekwara ike ịdị otu ahụ ọga nwunye nne na nna ọga apụọla o nyere gị usoro ugbu a ụlọ abala gị ịhụla na nwamba abatala ebe oke nọ mgbe nwamba pụrụ oke abịazie wuru eze hapụ na ụdị ihe ahụ mgbe ị chọrọ ịbara m mba m ga-aghọta ya ka m emegbula m imegbuo m nke ahụ bụ nke m na-agaghị ife ọzọ na-ebutekwa mmegbu a ụnụ mana anyị ka na-etinye ọnụ na ihe na-ebute mmegbu maka ihe na-ebute ya bụ mmegbu ka nkụ ihe ọzọ na-ebutekwa mmegbu ka mmadụ ka ndị iti ya sị na to maintain popularity ịmanụ ka anyị were ụlọ akwụkwọ wee nye ka nsoro ka m filukwa na m ka nọkwa I belong anọkwa m n'egwu na-akwa ihe mkpụrụ ka ha ka na-eme mahụ na iji ọtọriti ahụ na-akpagbu ndị mmadụ na-emegbu ndị mmadụ o sokwa na-ebute ya bụ mmegbu ọ dịghị naanị n'ụlọ akwụkwọ ịma ndị ọchịchị anyị dịka anyị kwuru mkpagbu it could be emotionally o nwere ike ya bụkwara verbally mgbe ụfọdụ ha nọ ebe ahụ na-eturu oyi some of the words ha na-agwa anyị echefuo na ọ bụ mmadụ emotional mmegbu ka amaghị na anyị nwe ka ha na-agwa okwu ahụ mgbe ahụ anyị alawazie piri in fact hot so emotional no my psychological mmegbu gị na-ahụ ụmụ ihe ndị ahụ ọ na-agbawa obi ya na-afụ gị na-ajụ dị ọkwa dị ndụ ọkwa mmadụ ka a na-eme ha ọkwa mmadụ ka a na-agba eziokwu bụ ndị ọchịchị anyị unu na-eme ha na-emegbukwa ya emegbuo
ọ bụghị na anaghị na-ekwu okwu mmegbu ihe anyị dịka ezinụlọ ọwa anyị nwe ụlọ na onye ọwụna na mmegbu na-ekwu metụtara onye ọwụna n'ụlọ ọrụ n'ụlọ akwụkwọ onye ọwụna. Ịma mgbe ụfọdụ ndị ụkọchukwu nke a na-akpọ pastors ịma na enwere Yahoo pastors pastors without portfolio ọ ha wee Yahoo without portfolio inweta ka ha ga-anọ n'elu isi ntụaja ha na-ekwu okwu ha sị na mmụọ nsọ jikwara wee kwuo okwu mmegbu abatawa ihe ahụ onye ahụ na-agaghị emenwu n'ụlọ ya gị si onye ahụ bịa mee ya ịma gị na ihe ahụ bụ mmegbu ihe onye ahụ na-enweghị ike iri n'ụlọ ya gị si ka e wetara gị ụdị ha ịma gị na ihe ahụ bụ mmegbu onye ahụ ewere ifere ma ọ ka ọ baala n'ụlọ ọ psychological mmegbu maka na onye ahụ o ji obi wee mee o ji obi ọ na-arụzi ọ na-eti mkpu ya na-eti eledị mgbe m jiri mee ụdị ihe dị otu ahụ kwesịkwara ka eme gịnị ka eleba ya anya o nweghị ebe mmegbu na-adịghị otu isiokwu a jidere de ọ dịghị ha anyị ga-azọcha taa ihe a bụ nnọọ agba nke mgbe ya maka ị na-ekwu nnọọ mmegbu a ife obu ka nkụ ya n'ime ife obu ka nkụ mmegbu ị ga-ekwugide ya afọ agụ ị ga-ekwucha ya anyị ma na ọ dị n'iche mana ọ na-anyị ka anyị kwukọta ha ncha niile ọnụ nke a abụghị ya anyị ekwuche n'izu ụka mgbe ụfọdụ ịmakwa na waga ụlọ ọgwụ ihe dọkịta gị dibịa bekee gị kwesịrị ịgwa gị n'ụdị ọ hụla n'ụlọ iso gị ga-agụọ ihe ọ gụrụ ụdị aha dị ya ma ya mee gịnị ya kpọọ ya mgbe ahụ o tiri ile gị gbalụkọ ma ode nke anya gị na-agaghị ahụ psychologically ọ na-emegbu gị mmegbu ụfọdụ ọghọtaghị mmegbu eziokwu ka i kwuru maka na ndị eziokwu ka i kwuru ihe anyị kwuru kịta mere o nwere ihe nlotere maka ịhụrụ dọkịta oyibo maka o nwere ike maka na ọ ma na ego ha ife ọgụrụ ọ kpọkarịzie ofu ife afa kama ọ ya akpọ ife mmadụ kwesịrị ghọtaranụ ọ kpọkọ ya ofu ife ahụ nya onye ọ na-agwazi obi ya amapụ ọ maghị na o mmegbuwala dị onye dị ụtọ mgbe ụfọdụ anyị nwere ike anyị na-ekwu ụta ha ajụkwa nke a ọ bụkwa mmegbu ọ bụ mmegbu maka onye ahụ gụ na ya mmekọrọ ihe ahụ ọ bụrụ na unu mechaa ya onye ahụ esi ebe ahụ la ịmara ụdị ọ na-echewuzi onwe ime anya ọ bụ ya mere o ji bụrụ gịnị mmegbu ọ bụghị na ọ dị ka mmegbu ọ bụ mmegbu maka ịmaghị ihe onye ahụ na-eche mgbe ụfọdụ mmadụ na-ajụ ebe ọ bụ na ọ dị otu a ụfọdụ asị apụrụ ike ịkwụsị mmegbu agaghị akwụsị mmegbu kama ọ bụrụ nke mbelata enwere ike fọm mbenata enwere ike ịkwụsịnata na ya ịma ọ dị ka ọ bụghị mana ọ ife gbanyegoro mgbọrọgwụ ọ bụ eziokwu na ọ bụghị ihe anyị na-ekwu jide okwu gị ebe ahụ ọ bụrụ na anyị laghachi azụ ọkwa gị nwoke ejidego m ya